Nze Ikpeoha ekelere gị biko kedu aha otutu gị? Aha otutu m dị abụọ. Echiri m echichi ụzọla abụ. Nna bụ dike eji aga mba kembụ. Ndị ahịa bụ ubi mbụ abịa echigharịa m aka ekpuchi n'ọnwa kembụ. Daalụ ekelere gị. Ọtụtụ ihe kwuru mgbe mụ na gị na-akpọ ụbụbọ iwelitere asụsụ Igbo. Anụrụ m ka ị si asụ Igbo. Ihe atọga m ọ wụ olu ndị ngwa ka ị na-asụ bụ onye ọbụla ghọtara ya. Nsogbu anyị na-enwe ugbu a bụ na asụsụ Igbo na-ala ala na mụ na gị na-akpọ ụbụba itinye gị bekee ọ na-aga were were. Biko nna ọ gịnị bụ na ndị Igbo a ga-asụlụ Igbo na-etinye gị bekee? Mkpa anyị bụ na anyị chọrọ ịbụ ha anyị na-abụghị. Anyị chọrọ ịbụ ha anyị na-abụghị. Anyị chọrọ ịdụrụ ndị mmadụ ndị ọdọ mewa omenala adịghị ime chefuokwanụ na ndị Awụsa na ndị Yoruba anyị na ụlọkọ ma ndị Ibibi achọghị omenala wee gaa fuo. Ndị Yoruba bịala ọgbakọ gboo ọ ga-ere ahụ gị ịkọta lagara ụlọ akwụkwọ. Ndị Ibibi abịa ọ bụ otu a, ndị Awụsa abịa ọ bụ otu a, ma ndị Igbo amakwana m ha o ji bụrụ na onye na-adịghị ịsụ asụsụ ndị bekee onye amaghị izu. Ọ bụ otu ndị ka anyị lere ya anya madịkwa na-akpọ ya agwa ọjọọ n'ihi na ọgwụ mmụrụ ụmụ m nọ n'ala bekee na anyị nọ bụ Amerịka adịghị ikwu Igbo. Ọ dị ka a mụrụ ha o ji bata ala na abụ otu ọnwa na abalị anọ. Ọ dị ikwu Igbo ma echi ọ dị ka a mụrụ amụ obere anyị kpọga ụlọ ke na anyị gara ụlọ ke na be ịga ụlọ mbụ afọ 13 na ọ dị chikwadoro nwa m onye ka ada ikwu Igbo ịbata bụrụ onye mgbagbo ya atọghị maazị tọghị na awụ ga-egbeta ọjị kogolo ụlọ m sị gị na ọjị abịala para ma nye gị. Ahụrụ m enyi m nwoke ehihie na o dị ha o ji ti ya la ha onyonyo o tiri na Facebook na-asụrụ nwa ya okwu bekee. Anọ m na-agwa ya sị ya ke na ba agwa ọjọọ n'ibila ala unu ọ bụrụ ile n'ala ozi bekee gị na-ejikwa okwu bekee azụ nwa gị. Ogwe anyị nọta obe ala bekee obe egwuru okwu Igbo azụ ụmụ anyị. Ọ dị ndị chọrọ ka omenala Igbo nwụọ. Ogwe anyị nọ na nkwalite omenala dị adụ echi dị adụ nwanne echi na Atlanta na Ghana m nọ emechala ọgbakọ anyị ndị ngwa egwesiri m n'ike sị na anyị bịa dụ ọgbakọ anyị ga-ide ekwu okwu ngwa kwuo ya kwuveta ya. Mmanụ iwu megidere na ndị Igbo ga-ejiriri asụsụ Igbo were na-ekwu okwu na nzukọ ndị obodo ma ọ bụ ọgbakọ ndị Igbo ọbụla. Ọ bụrụ na ụmụ anyị odela adịghị nụ okwu anyị dị ikwu ya adịgba mkpa ahụ anyị nwere ike mmadụ onye n'ụlọ akụkụ atapịara ya gwa ha ọ bụ ha anyị kara n'okwu Igbo. Ọ dịghị oge ka nwa aka ọ ga-abụ otu anyị ji doo ya n'ihi na ogwe mkpọrọ ndị kwado omenala Igbo n'ala Naịjirịa n'ala Amerịka nga ọbụla m gara aga m ekwado ya. Ị gakwana ịhụ m n'ụzọ ma akọtala ịbụ onye Igbo ghara igwuru okwu Igbo gwa gị okwu mara ha abịa ekwu okwu bekee agaghị m ime n'ihi na abụ m onye echichi bụ onye omenala. Nna biko ekelere gị ka isi wee zaa ajụjụ a. Mụ onwe m bụ Amalinze jeje hazi na-ewelite asụsụ na omenala Igbo. M na-asụ asụsụ Igbo ana m enwe esemokwu n'aka ndị mmadụ maka ha na-asị m nsụọ na bekee nsụọ na bekee. O nwere nkwụ a na-agba nsụọ Igbo ka maka awọ m onye na-elekọta okwu ya MC wee sụọ Igbo ndị be anyị tụọ m iro. Ọtụtụ ndị mmadụ na-asịkwa na asụsụ Igbo ezughị ezu. Biko ihe nke a ọ bụ eziokwu? Asụsụ Igbo zuru ezu ma ọ dịghị ha ọdọ. Ndị ka anyị kwesịrị ịma na anyị nwere asụsụ nwekwara edemede dị ya ndị bekee na-abịa. Anyị nwere ihe a kpọrọ nsibidi. Asụsụ anyị zuru ezu ihe mere na ọbụla anyị adịghị ịchọ ịmụ ya. Anyị achọghị ịmụ ya ke bekee kpuchi idele anyị da-amụ ke bekee da-aga mana ụlọ akwụkwọ anyị dị iche iche enwere nga a ga-ede amụ asụsụ Igbo. Ogwe m mụrụ ya mgbe m gara akwụkwọ kem asụsụ Igbo ma otu o sila dị n'ụbọchị taa adịghị ikwe ịmụ ihe ndị ahụ ma dịkwa na-asị ndị ji omenala ndị ji ịhazi ihe n'ụlọ akwụkwọ ekwesịrị itile ya ihe ndị ahụ ọdọ asụsụ Igbo bata ta ada amụ ya otu ada ịmụ okwu bekee ada amụ asụsụ Igbo ya enwe akara ka ya ọ ga-enyere anyị aka. Asụsụ Igbo zuru ezu ihe mere na bụ ihe mmadụ na-amaghị ọ maghị ya. Ndị ka anyị adịkwanụ ijikere na-ajụ ajụjụ. Ọ bụ ka a sụrụ lee ma ga-eju ọsị ke na ya sụrụ ọbọgere jee Amalinze na
ngara anyị dị ka ọkagbo ịjụọla m sị ka m kara ọ bụgịrị asaala gị ha ọ bụ ịghọtara ha ọ bụ ọ bịa bụ otu eji eme amụta ahụ ejighị amakwuchi ọnụ amụta ahụ kelee ma ga-eju ajụjụ ọ dị ndị mmanya ọ dị ndị bụ mfulala ọ dị ha kpọrọ mfulala ma omenala niile ma okwu anyị niile mgbe anyị ere ọ dị ndị lama ihe lakpọ 100 amara asọbụ narị puku 1000 ijeri milion anya ihe ndị awụ ọ fọsịwala anyị nwere ihe ndị awụ anyị nwere asụsụ ndị awụ ọ bụ ma ịmaghị ya ga-ejụọ ndị ma ya akụziere anyị mmadụ abịakwanụ ndị ka anyị ndị Igbo sịnụ biko ka anyị bido ụmụ nwaanyị ndị ọka mkpa gboo msịlụ ọka mkpa bụ ndị nne na nna kwụsị na-eso okwu bekee kwụsị na-eso okwu bekee mladuru ụlọ mgboo ihe nwa m ga-ekwere mba ya lọla nwa gị sọrọ gị welkọm ga-esi ya welkọm ọ bụ onye ịdị nwa ga-ekutere mmiri ga-esi ya nna ga-ekutere mmiri ma ọ bụ nne daa ka mmiri ọ bụ go get me water mgbe ị esi nwa go get me water ọ nụla ka ala water bụ mmiri echi ile ọ maghị hụla akpọ mmiri n'okwu Igbo la anyị dị kpatacha ụfọdụ ihe ụdị inye anyị nsogbu hụ onwe anyị si chọrọ ịmụta okwu anyị mgbe ede sọrọ nwa gị okwu bekee nwa ga-ede asụgharị gị bekee ikwughara okwu Igbo ka ị kwuoreala ọma ọ ga-eje oke na ịkara ọ bụgịrị nna dewo deme ikwuru okwu dị egwu si na ejighị mmachiwa ọnụ amụta ihe biko ndị be anyị ga na-ajụ ajụjụ anyị ekwuchala maka nke a ekelere ya o nyere anyị ọtụtụ ihe mmụta dị ya biko ndị be anyị maka a na-akọwa na ọ bụrụ na bekee a na-ekwu a na-atụ ya na asụsụ Igbo tutu ndị ọcha abịa anyị na-asụcha asụsụ anyị anyị anaghị asụkata asụsụ kwụsị si na anyị enweghị ihe anyị ga-asụ nna wee na-ajụ gị maka ihe ị gara n'ụlọ wee mee mmemme maka onyonyo nke a anyị lere anyị ga-akaghị elekwa ọzọ o nwere ihe dịka nnukwu ihe ị mere na ụlọ ọ bụ gịnị bụ ihe ahụ ị gara mee ndị be anyị ekele m unu ọ bụ mbụ Ikpeoha dịka anyị hie ụlọ lọ anyị gara ụlọ ọnwa 5 n'afọ anyị lụrụ ọnwa 7 ekwetara m la ala Igbo agaghị ifo ekwetara m la ọkụ anyị bịara ala na ịkụ anyị kwesịrị ịdị egwega ya ụlọ mee ka akọta ebe anyị ihe n'ihi anyị bịa emepecha obodo ndị ọdọ ka anyị anwụọ ọmaghị mma abụ m onye Igbo kpọmkwem onye Igbo aga m ime ka ala Igbo maa mma okike kwere m ụlọ ego ka m ga-eji rụọ ụlọ na Amerịka adị abịado eti mkpu ọ ka mara m rụrụ ya na ala ka m ihe bụ ụmụ ọbịa kwa ada ele ya anya da atụ mkpu otu ndị mmadụ dị eti mkpu gboo anyị lara ụlọ mara ezinụlọ m ga-emepe ụlọ anyị rụrụ ebe a anyị nọrọ izu ụka 5 n'imepe ụlọ a anyị mara gadu anyị abịa hụ otu ha ji nọ anyị sị ụmụ nwaanyị anụmanụ anyị ga-ịzụrụwa akwa Hollandis adụ 10 mmadụ 5 anyị 10 mmadụ 9 na 8 anyị azụọrọ Hollandis ma ga ebe ụmụnne m ebe a mụrụ mama m zụọra wo adụ 10 mmadụ 2 10 mmadụ 4 zụọra wokewe akwa ejirimara bekee kpọrọ yunifọm zụọra ndị ọgọ m 10 mmadụ 4 bịa lee ụmụ nwaanyị lee enweghị di zụọra we 10 mmadụ 4 lee ndị ọrụ m zụọrọ mmadụ 17 akwa ejirimara anyị agakwanụ gbape ụlọ a gbuo ehilab kpọọ ndị mmadụ wee abịa rie ṅụọ ọ dịghị onye anyị si anyị peni ọ bụla anyị akụtagbala ahụ anyị chọrọ ịgata ihe ọchị n'ihu ndị mmadụ ụfọdụ site ọ dị ndị bụ kụta ego wasị were ewe anịwe anyị gara ka anyị gwa ndị mmadụ anyị kụta ego lọ ga-ebara onye ọbụla dịkwa na agwa ụmụnne m niile na ụmụnna m ndị Igbo si unu ghara imepe n'ala ndị ọdọla ozuola na anyị laakwa n'obe ka anyị ga-emepe otu a kpọrọ nkụta enweghị nkụta nọ n'ala Amerịka taa karịa ụlọ mbila ya nkụta m niile bụ n'ala Naịjirịa ọ bụ ebe m dị ime ala Igbo ma ịzụ ala m ma ime hụ ọbụla m ga-etinye ego afụtara m ego adị m ime otu ọ ga-ebara ndị ọdọla ụlọ emere m ka ndị bekee kpọrọ transportation company kwa emepere m nye ọbata ndị mmadụ nwa agawa ide eri n'ihi na onye i nyere ọrụ ya agaghị akụta ego na-eriju afọ ọ gaghị izu onye ọ gaghị chọọ agwa ọjọọ ga-ekpa ije kọta ego ma ndị ka anyị adịghị ime ihe n'otu a adị m ịrịọ ndị ka anyị unu jisi n'ike onye ọbụla hụrụ peni afọ
ọtọ mmadụ sara ndị ka anyị jọ njọ mmadụ aga na ilufu ihe n'ihi na ọjọ njọ anyị jichi ike na-eleta ụmụnne na ụmụnna ọ bụ anyị gara ga-eme ndewo ndị be anyị ọkwunu na-ege ya ntị n'olu ihe na-atọkarịcha m n'ihe ọ na-ekwu bụ olu Igbo ya etu o si asụ asụsụ Igbo a na-akpọ Igbo akụghị mmiri ọ na-asụ ya na-etinyeghị bekee ọ kpọrọ ọkụ onye a iwere ọkụ ya wee laa ọkụ wụ akụnụba ya ihe a na-akpọ na bekee wealth iwere ọkụ ya wee laa o nwekwara okwu ndụmọdụ ọzọ o kwuru si na nke ọbụla ya wetara etu aka ruru ya ya etinyere ndị be ha maka ọdịmma ala Igbo ihe dị na mwelite ala Igbo abụghị ihe otu onye ga-emeli na ọ bụ ihe a kpọrọ ele tinye aka mgbada tinye aka obere azụ kpata obere nkụ nnukwu azụ kpata nnukwu nkụ ọkwụnụ hụrụ na ọ nwere ọtụtụ ihe ọmụmụ dị na okwu a Nze Ikpeoha gwara anyị ka ya laghachikwa ga wetakwa amamihe ebe ọ nọ